Ụmụnne m na-ege m ntị, update na court case our brother Ohamadike, the prophet of our time, bụ Mazi Nnamdikanu. Ifo the headline dị na Punch newspaper ebe a, ọ sị that na reject Nnamdikanu's no case submission, federal government tells court. Do you understand me? After set and done, after back and forth to ha drag ya na courtroom, ịghọtago, abụgokwazi the case n'October 10. Mana ịmana last time agwa m that na for no case submission na akwa ebe a ka another ọlụ dịrị ndị ya defend our brother because of some things federal government na-akọ, and the lawyer na represent federal government bịakwa butekwa the same issue of terrorism. Nnamdikanu kwuru na brokers that na ọ chọrọ divide Nigeria, and na okwu a bụ terrorism charge ka ọ bụ, na ọ bụla ife a ga-just look away like that. Do you understand me? Na Nnamdikanu sị na kama o kewalụ Nigeria, let the world fall or something like that. Fana drag ya drag gị, then the chief judge ga-egide ife niile fa na-akọ megide ha, end up na ebujekwara ya ikpe n'October 10 because of ma holiday a na-afụ a na-enwegasị gbasara ndị judge. Mana ụmụ ife nchọ ịgwa gị ebe a, ifuru Nnamdikanu, you and I know Nnamdikanu were political prisoner. Ọ bụrụ na because of na Nnamdikanu na-ekwu okwu secession, na Nnamdikanu na-ekwu okwu to divide Nigeria, akwa welitekwa that na Nnamdikanu kwuru si gbube ndị polisi no ma family vows, and after ka Nnamdikanu kwuchara okwu afọ, o tele aka ndị otu ndị IPOB bido mere ndị polisi attack, according to ife the onye na-defend the lawyer na represent Nigerian government na-ekwu. Do you understand me? Onye kwe numbers ndị police personnel egbule, that is the number after ka Nnamdikanu nye the brokers. Now ọ gakwa n'ilu na-ekwu that na Nnamdikanu kwukwe na radio brokers that na onyenwa bụ the leader of IPOB, and na Nigeria na IPOB na prescribe as a terrorist, Do you understand me? Mana abịakwanụ bịa ifu that na anyị anụrụ anyị nwere country, because from the reason why I ji wee na-asị na IPOB wu ndị telọ ma ha nọgasị n'obodo niile na-ebugharị flag. Does it make sense to you? Ọ bụrụ na obodo mụ na gị na-abụ na function properly, nwere Nnamdikanu inwegodo Nnamdikanu for the first time, and ọ bụgodo na obodo anyị na function properly, issue of secession na onwe na anyị nwasị na anyị achọghịzị nọ na Nigeria. Ọ bụla ichu issue anyị eji wee sị na mmadụ ga-anyị editen ba mmadụ agbabara ya mgba, follow ife diplomatically. Do you understand me? Ọ bụrụ na o nwegodiri na a na-ekpe Nnamdikanu ikpe, ịma na o tego akara ikpe chi ya chefuo ya. Mana ihe m achọrọ ichefu ebe ya gwa gị bụ nke ịma na Nnamdikanu wee political prisoner. Ọ bụ na secession ka Nnamdikanu na-ekwu okwu, Sunday Igbo kwuru okwu Oduduwa Republic, o kwuchara ya, mechaa gba ọsọ, mechakwa anata, nwekwe freedom ya, mechakwa mee ife niile o mere na Nigeria wee pụọ. Kedu ife nke Nnamdikanu ji wee dị iche? Nnamdikanu bụ onye izi kwuru okwu that na Nigeria na ọ dịgo tired of ife na-eme na Nigeria. Do you understand me? Because the defendant, onye na-edefend Nnamdikanu na-akọwa that na Nnamdikanu ekwuru such thing, na Nnamdikanu na-ekwu okwu Nigerians should defend themselves, and ife abụ their fundamental human right, na ọ bụ sọsọ Nnamdikanu bụ onye kwugoro such okwu. Do you understand? Mana chete mara amale ịmali reason eji o jide Nnamdikanu, ife a na-ereduce ihe ahụ influence Nnamdikanu na South East. Agwabugo gị ife a before, and mụ na gị na-abụ ma ndị na-work hard na ya bụ na-ererese Nnamdikanu bụ ndị criminals na-represent mụ na gị na-abụ nọ na South East, because farmer that na farmer control Nnamdikanu, they know. I'm just being honest with you. All farmer be fetching Nnamdikanu. Forget we favor and a jack out back and forth. Kedu ife men na far strong na-ekwusi okwu ike
n'issue of Nnamdikanu. Ọ na ifuru ife mere n'oge nke Sunday Igboho, oge eji na Benin Republic, ifuru ife ndị Yoruba mere. Kedu ife mere that na our representative ma governors ma senators adịrọ serious n'issue of Nnamdikanu? Do you get my point? Sọsọ ihe mụnwa ga-agwa gị ebe a, ghọta that na ife a na-reduce now bụ influence Nnamdikanu na South East. Do you understand what I'm saying? And ihe ha chọrọ bụ ka a dị sure that na that is ejigidere Nnamdikanu ka that power ahụ reduzuo, maọbụ sef na ọ nata o mechagoro pụta ọ nọrọkwazi etu a ụwa zuru ike si wee nọrọ. That is the only thing mụnwa ghọtara fa na-agba mbọ ya. Nwere ife a na-ekpezi ife ọya awa abịa tata ebugharịa abịa tata ebugharịa, ife a bụrụ ikpe. Like ọya ahụ sometimes mfu ndị be ya na-asị Nnamdikanu will come out today. Nwanne Nigerian court nwe ka Nigerian court dị. Ya na-eforo things step by step, mara the last court hearing, wee mara na last court hearing gosiri na ife a na-akpọ no case submission, na ndị na-represent Nnamdikanu nwanne anyị nwoke needly work to do. Some people a na-apụta na-asị na ọ ya apụta, mana unu ada like onye na-apụta agwa unu eziokwu na onye agha na-eghele unu achị na-trend with your emotion. Ọkpụkwa ka ọla m n'ọnụ, sọsọ ife anyị nọzi na Nigeria bụ n'anya ka anyị nọ na-ene, mana mara amara na ndị ji Nnamdikanu bụ ndị South East leaders. Ka emesịa.